Ihe a ga-eme bụ na nwata, onye ọbụla mụrụ nwa bụ onye Igbo, na-asụ nwa gị Igbo. Ụmụ ụmụ m, ụmụ nwoke abụọ, ha bụ na-asụ Igbo, ha na-asụ Igbo. And ka esi eme bụ na ịnọ ọtịkpọ na ha be nne na nna ha anaruo anụ Igbo, mara mkpọ ntọ n'ala Igbo. Ụmụ m ịsọrị anyị asụ Igbo karịa ndị nọ n'obodo a. A ife m na-akpọ nke ahụ bụ mgbe ị pụtara akpọ mmadụ, si ya, "Nne, kedu afa gị?" Sị na ọ dị mma. Si ya, "What is your name?" Ọ sị, "I'm fine." Wee na-ajụ ya, na-asị ya, "What is your name?" "I'm fine" bụ gịnị? Kedu afa gị? Onye ebee ka ị bụ? Ọ sị, "My mama say abi." Wee na-ada asị ya, "Ya mama say abi." Asị ya, "Mama, which state am I from?" Ka ọ gwa gị. So dịka ife m na-enwe nwere ike bụ, ọ bụrụ na ịmụta nwa na ana Yoruba nke bụ Lagos, anyị na-achụ ego ịgwa nwa gị, jee si ya, instead of isi ya, "Go and bring water for me," si ya, "Go wetara mmiri ọṅụṅụ." Nkechi o jee nwa nọ mmiri ọṅụṅụ. Mbọsị ọzọ, isi eje kpọọ nne gị, si ya, "Go and call your mother." Idewe one side, si ya, "Jee kpọọ nne gị." Ị na na-agwa ụmụ agụ na-akpọ ụmụazị na-eje ana Igbo steady. O ruo na-afụ grandma, na-afụ grandpa, ọ na-agwa okwu, maka grandpa na amadị anụ English. Ọ na-agwa okwu every year. Ikpe a na-eje ụlọ every year, ikpe a na-eje ụlọ je eju a o wee na-akpọ mmiri na-agba n'elu. Ọ bụrụ na ọgbọ n'elu bụrụ ọgba na ana bụrụ ego o jechute denu zie oso ndị na-eji anwụkwara mmiri, fụ ka esi anwụkwara mmiri fenyi na wee mgbe ka ọ na-eje ụlọ steady, ọ ghara mara iju ya afọ, ọ ga-agwa ya ebe o si. Daalụ nnọọ, chief, chief, daalụ, daalụ. Ihe a ga-eme na nke a bụ na mbụ, asụsụ Igbo anyị na-arịọ Chineke ọ ghara ime gịnị, ọ ghara ị na-ana. And ndị nne na nna so aka ọsụ so eme ihe kpatara na ụmụ ha anaghị asụ Igbo, because anaghị ebu Igbo ee ụzọ ije na ihe dịka ana Yoruba. Ihe ọbụla ha na-eme, nke izi bụ ha na-asụ Yoruba. Ije na Hausa, Hausa ka ha na-asụ. Mana ndị Igbo be anyị na-ewezi English dịka ụdị na ọ bụ na onye asụghị English ma na onye amabeghị akwụkwọ. Ọnya bụ ihe na-akpatara na ndị be anyị anaghị asụ Igbo. Ee, ihe m na-agwa ụmụ nwaanyị ibe m wụ ha jisi ike na-akụziri ụmụaka ha Igbo. Ọ bụrụ okwu oyibo, ha rute na school, ha rute n'ụlọ akwụkwọ, ha ga na-asụrụ ha ebe ahụ beta ọkwa ma ha batakwa n'ụlọ. So anyị nwa ndị nọ n'ụzọ, anyị jisi ike na-asụrụ ha okwu obodo anyị.